Adakwadamba, adakwadama, adadani marama, adakwadama, adamwa na-etegwu adakwadama, nwa mụrụ amụ adakwadama, amụrụ m amụ nwa mụchachiri ike adakwadama, amụrụ nwa amụ iwuli nwere ada na-emụgwọ nwa ada dere me ka shila amụchachiri wike ọkwala ka nwe ha adamala inwere ada be nne ụla be nna de ka shila amụchachiri wike ma ọ bụcha li nwechiri ada mma ewuchim onye wuli ichizuo ewuchiri mo ichizuo adakwadama adakwadama ada nke akụ ego na ihe niile ụba ha niile na-eso ilele m anya ole eso ile achịsa m ole eso adamma ihe niile dị mma ga-abịakwute gị adakwadama ada dị mara mma ada